Akwụkwọ nke Job isi nke 7. Ọ bụ na enweghị oge akara aka maka mmadụ n'ụwa? Ọ bụ na ụbọchị ya adịghị ka ụbọchị iwe, dịka ohu si achọ ndụ, dịka onye na-akwa iko si achọ njedebe nke ọrụ ya? Otu ahụ ka m ketara ego nke ihe efu, ekenyekwara m n'abalị mwute dịka nke ekenyere m. Ọ bụrụ na m dinara n'ala, m na-asị, olee mgbe m ga-ebili? Na-atụkwa chi ọbụbọ, m na-ejupụta n'ọgbaghara ruo mgbe chi ga-abọ. Anụ ahụ m yiri ikpuru na unyi nke aja, akpụkpọ ahụ m adọwara adọwa ma ghọọ ihe jọgburu onwe ya. Ụbọchị m dị ngwa karịa ịnyịnya ha na-agafekwa n'enweghị olileanya. Cheta na ndụ m bụ naanị ifufe. Anya m agaghị alaghachi ịhụ ihe ụtọ. Anya nke hụrụ m agaghị ahụ m ọzọ. Anya gị dị n'ahụ m agaghịkwa anọ m ọzọ. Dịka igwe ojii si apụ ma pụọ, otu ahụ ka onye na-agba n'ili agaghị apụta ọzọ. Ọ gaghị alaghachi n'ụlọ ya ọzọ, ebe ya agaghị amakwa ya ọzọ. Ya mere, agaghị m ahapụ ọnụ m, kama m ga-ekwu okwu n'ọgbaghara nke mmụọ m. M ga-echekwa echiche n'obi uli m. Ọ bụ oke osimiri ka ọ bụ azụ whale nke mere na ị ga-eji chebe m n'agha? Mgbe m na-asị, ihe ndina m ga-eme ka m dị jụụ, ihe ndina m ga-adịkwa mma, kasie m obi n'uche m. Mgbe ahụ ị ga-enye m nsogbu ma mee ka m nwee ihe njuanya site n'ohu. Ya mere, mkpụrụ obi m ga-achọ ịnọ n'ọgbaghara ma nwụọ karịa ịnọ n'okpuru m. Akpọrọ m ya asị, agaghị m adị ndụ ruo mgbe ebighị ebi. Ya mere, chebe m, n'ihi na ụbọchị m bụ naanị ihe efu. Gịnị ka mmadụ bụ, nke mere na ị na-eme ka ọ dị ukwuu ma tinye obi gị n'ebe ọ nọ? Ị na-eleta ya ụtụtụ ma na-anwale ya oge ọbụla. Ogologo oge ole ka ọ ga-adị tupu ị pụọ na m? Ị gaghị ahapụ naanị m ruo mgbe enwere ike ịlọ efere m. Emehiela, gịnị ka m ga-eme gị? Gị onye na-echebe m, gịnị mere iji debe m dịka ihe ịrịba ama megide gị, ka m wee bụrụ ibu arọ nye onwe m? Gịnị mere na ị naghị agbaghara mmehie m ma wepụ mmehie m? N'ihi na ugbu a m ga-arahụ ụra n'aja. Ọ bụrụkwa na ị chọọ m n'ụtụtụ, ị gaghị ahụ m.